vidio m na-eme ugbu a onye ọbụla bụ onye ụka ga-akwu na ihe m na-eme jọrọ njọ. Okwu m na Chukwu ugbu a gbasara Rev Father pịara nwatakịrị nwaanyị bụ widow, nwaanyị ajadu, nwaanyị isi mkpe. Onye ọbụla ga-asị na okwu m na-ekwu na ọ dịghị mma, na m na-asọpọtụ ndị omenala ka ha megide ndị ụka. Ekpere m n'isi gị bụ ihe e mere nwaanyị a ga-eme ya nwunye gị ma nwanne gị nwaanyị ma mama gị. Ka m ji ekwu okwu a, ihere na-emezi m n'ihi na abụ m onye ụka. Ndị Igbo si ọ bụrụ na akwatie akị ihere emewe okwute. Gịnị ka m na-ekwu okwu ya? Mgbe ọbụla mmadụ determine the smell of ahụrụ based on onye nyụrụ ya, ma na aka azụ abaala ya, ịma mmadụ abaala ya. Onye mere otu nwoke Itiboribo gara school say, when you judge a mess by the messer, na be say you know the talk through. Ya wee bụrụ ka wee bụrụ ilu. Ana m ekwu okwu this Rev Father pịara nwatakịrị nwaanyị ihe, nke Mathias gara aga mee interview. Awọchiri m interview Mathias, ihe na-emewe m. Emebugo m video na TikTok gbasara nwaanyị, sị onye ga-enye m contact ka m mara the situation of things gbasara nwaanyị, na nwaanyị a need justice. Nwa onye nyere m ya. Ụfọdụ na-akwu okwu dịgacha aṅa, mana hụ na this time around ọzọ Mathias onye gara fight nwaanyị a justice against a Rev Father pịara ihe. Tomorrow unu pụta unu sị nwaanyị hapụrụ ụka gawa omenala. Tomorrow unu epụta unu akọtọwa nwaanyị, ọ chọrọ gịnị gawa. Mana mgbe ụka ga-ahapụ, ụka kwesịrị ịbụ ebe onye a na-emegide ya gbabata, echekwa ya, ekpuchie ya. Unu abatazie na amụles mmadụ n'ụka. Onye kwuo unu sị touch not my anointed. Onye ọbụla ga-ekwu this touch not my anointed, why are you joining this and that? Dịka ekpere ga-ere n'isi gị. Akpọrọ m Simon Mathias oku, jụọ ya maka the situation of things. Gasị na family a etekego the matter to apụga for petitioning, a report to get to police. Ma ekwe ya nkwa, aga m eweta ego ka ha kpọpụgada Rev Father ụlọ ikpe. Gekere ntị conversation mụ na Mathias. Mana ọ ụtụtụ eme ebe a. Ịma onye na-akpọ gị na? Yeah, it's a number. God bless you. Nna m, ịma hapụ ihe anyị na-eme na social media, mana ana m na ihe nke ọbụla wụ eziokwu dị mma, onye m na-asọpọtụ. Ahụrụ m vidio mere nwaanyị a Father gara ihe. My brother, that father, I will support you. I will bring money. Guy, take that father up. I will never spare that man. So how far have you people gone to get that man arrested or to prosecute him? KG lawyer Terry can he make about it? I was so angry and mad. Why should that woman be flogged? A widow. For what reason? For the so can how far when he can make about it? Okay, the only thing with the petition go one year. Okay. The only police send the invitation letter. Good. Now you ain't chasing because their station. Okay. And maybe before game man time when they told me go one name. But the family Otago lawyer already. Good. Otago lawyer already. So Jishike, when you need to support them anything financially, I will do that. In fact, let me record what I'm discussing with you. I hate my brother, you my brother. The only thing I am with misunderstanding. But when I got on why, I question about why about the women I live with, my baby. But I be away when they walk before I don't want to get a issue.
But the Honor gas. Same na-ekwu say kwụsị scam. Nna ya atagokwa na-abụrụ nne ọ gaji obi kas. Ganti. Say promise na Jesus ya agọzi anyị ma ọ na ọgwụ ya agọzi anyị. Ọ na-agọzi any fucking thing anyway. Ganti. I need the handwork of government. Ugedekwa ya recha to dome egbe n'isi na-ekwudekwa ya anwụrụ. Anyị gbatagwa abụrụ nne. I know. We dey suffer. Ganti. Only pressure na-abịa ebe gọọmenti nọ fa na ọ bụrụ ego anyị na-apịkọlị. Then get religious leaders especially with the pressure over our government. And I now worry I need like crusade that why I'm in olive oil. Why are we fooling ourselves? But go on working and make a crusade. Because you're not working, then you bleed the don't have beggar Gatabia. When you name me, they're born in the United States. Go on working and make I like any when I in Kine that na see on your garro area. Oh, ever come now. Gigi neku ga Sawaris na but whatever. I don't hate him worry. When you give all these fake miracle all those things, when I get on the same page, as far as those things is concerned. But if you have gone now, we him believe him test the guru. Every go miracle many people. It seems that now or not. Many people got you. Only on my man, bro. They may have been when we were religion. Miracle, I need any miracle from any spirit. I need to use the word religion. You can say Okay. Unu nụrụ nkata mana Mathias gbara. Ọwụ na ndị ụka by now persecute go that Rev Father. Mathias aga enwe ohere gaga mewe interview. Onye m ji sị na ọ bụrụ na akwati aki ihe na-eme okwute. Mana nwa onye mere hapụ ya na Rev Father. Emego the Rev Father interview apụta sị na nwaanyị mara aka ntị. Mere na nwaanyị ji na-ekwu na Rev Father ahụ na-atụ ashị. Chee! Ọ bụrụgodu na nwaanyị mara aka ntị Rev Father. Immediately this case pụtara. Gị nọrọ on the side of apology. I'm sorry. I overreacted. That should be your... That gị na nwaanyị pụta na-ekpe ikpe. Mmadụ dị ndụ ga-ahụ this kind of thing. Say hapụkwa Rev Father. Nwaanyị amara aka ntị. Nwaanyị magodi ya aka ntị. O nwere right ị ga-ama lekwa nwaanyị ahụ ihe. Tomorrow, Rev Father ga-preach di na nwaanyị. Si akụkwala nwunye gị ihe. Is that what you're telling me? Tomorrow, never you beat your wife. Or you know, yeah, Rev Father alone, why? Yeah, when they're gonna come in. It is very, very wrong. All John Josicarius Udele. I can make it because of Nam Araro, Nam Yonahor, mass of perfume. I no go do am. When you mean your Pope Maria, Bishop Maria, Reverend Pastor, Apostle, when you mean your job again in your job. So Mathias, I support him 100%. I didn't just say it in my own mind. I called Gomia. And in fact, I would send some money to that family. For when I went to video, connected to that family, I may send that woman some money. Happy Oya Hana to send me there. Kahaju, then you know what haka fight to share their case. That woman needs justice. Wickedness is wickedness, no matter who committed it. And I hate it with passion. I hate it with passion. Emebule mmadụ, one more emebule one mmadụ, one mmadụ emebule one more. Onye biri ibe ya biri. Ka emeruo n'ihe n'oke nwaanyị udo. Onye akwọ nsogbu. Ka ihe ị ga-eji ga-apịa nwaanyị, agị na-ese okwu, ego asịkwa, ego asị. Ego ole ka a na-akwụ the primary school teacher na Nigeria. Ego na-eri $50. Na-ele mgbe ụfọdụ ndị mmadụ gwa m price a na-akwụ a ma chọọchị. And when they know the catalog of my salary, every month I send them the salary. If I tell you, I'll go change. Maybe go to $300-500. You change here, maybe I send the other people. They are not working for me, but I pay them to support them every month. Now I can marry that woman. Make inquiry, you know, salary that woman give me. Then here we go to Kota, how I want the teacher naked. Reverend Father na bịara no na-erube 1 year a na-achọ ịnapụ ha ka okete oke na ego ahụ haba ọ dị very very wrong. So eji video na-asị akwado Mathias na ayọ the family they should take that matter up. Enwe anybody ga-agwa ha ị ga-fight Reverend Father ị ga-fight ndị ụka my dear I will support I will make connection m ga-akpọ oku we join hand ka that woman nwee justice. Father need to be
ekwesịrị ịcharge ya for damages or ya aga mkpọrọ. Ihe ọbụla will consequences, the law will, he should face it. Wickedness is wickedness, no matter who committed it. Achọta nwe okwu na ndị na-achọghị ikwu ebe a, ma biko tụsara m ihe onyonyo a ma ọ bụ na ị na-akpọ ihe ọjọọ. Enwere egwu okwu egụrụ ana m like egwu a so much. Kpọọ ihe ọjọọ, kpọọ ihe ọjọọ, kpọọ ihe ọjọọ, akpọkwala ajọ omume ihe ọma o. Ọ bụrụ na nwaanyị a mere anything dị wrong, gị were ụtarị pịawa nwaanyị to the point of inye wound now, and mad not justify that thing. May it be your portion if you justify it. May it follow your mother. May it be the portion of your mother, your sister, if you justify it, if for any reason. Share on this video. These people all over the world, the Igbos, the vision, the root. So, what is that your natural gift? Overlooked, abandoned. Hope is coming. IDI, the Igbo Development Initiative Incorporated, a profit-oriented organization incorporated in the United States of America with approved shares of 1 billion. The move to generate $1 trillion across the globe is on. Yes, IDI vision is to establish and promote a financial institution to generate funds for the development of Igbo land known as Ali Igbo. This is a patriotic call for membership globally. We solicit to become a member of IDI, Igbo Development Initiative. If you really have Igbo land at heart to harness and empower raw talents all over Igbo land, the real talents, IDI is coming. Join the Igbo giants all over the world to industrialize Ali Igbo. It's a call for service. It's a call for humanity. This great initiative would make our dear Igbo land great again. Ali Igbo. To be a member of IDI, simply register on our website www.idiglobal.org, and for more information, please get in touch with us on these numbers.